Igbo bibo mama no. Asị ihe ọma mere ole emekwara ibe ya. Afọ m ihe nwanne anyị nwoke Kenneth me ogo na-eme ndọrọndọrọ ọchịchị ife okwu. Afụkwana m ihe ụmụnne anyị sara ụfọdụ ndị kpọọ ya ewu living in bondage, atụrụ living in bondage, nkịta tabu. Mgbe sị ka m ga mee nchọpụta na ihe egwuregwu ndị ha kpọtụrụ ha living in bondage na tabu. N'oge mmecha nchọpụta ọ tụrụ m n'anya ihe Andy mee maka na oge mfụ ọ na-agụrụ nwa agbọghọ mmiri mara m ebe nne si ije m mpa m nwụrụ ọ nwụrụ ma na o wutelu m mma m nnebe akwa ọ na-ebe mma na o wutelu m ebe nne si ije m ije chelu m aghala m ije chelu m aghala m wee na-ajụ na ọ bụrụ na nwa amadi a ga-emenwu nne na nna ya ihe dị otu a kedụzikwanụ maka anyị nwa bụ ụmụnne ya. Ọ tụrụ m n'anya biko na ụmụnne m na-egbu na-egbu maka na ogbuo ya unu ga-ata ya nwere na asị m unu sogbu Igbo onye ọbụla sogbu Igbo ama ndanata Igbo dịka echi maka echi ada agwụ agwụ soba na Igbo ọ ga-adịrị unu na mma ngwanụnụ.